onye nwe ọrụ ndị asịrị kụba asịrị ọrụ ihe na-eme ka o si daalụ Good evening, Engineer Franklin Bell ringer gosi Sochukwu Chinedu nwoke Henry Ndubisi J. White ife melụ that mbụ I nwere challenges here these few days stemming from network to electricity issues. So if I knock at our court, so I'm so much concern. So I'm trying my possible best to rectify the problem. Thank you for showing up for me. Good evening, everybody. Chikam Sonukube, all the way from Tamale, Ghana. Yes, you coming up now reminds me. I received a message earlier today. A report coming from Tamale, Ghana. So we lost one of us. We lost a sister there in Tamale, Ghana. One beautiful sister. You see, people who have left the shores of Nigeria to Ghana, especially the ladies. Of course, we know why they went there and what they are doing over there. So now the report coming my way has it that our girls over there, they misbehave so much. They don't have respect for our guys over there, and so on and so forth. But then, the fan and Kefa the brutal. You went away. So one believe if I could go Mazibai. If formally cham one dear boo. If formally cham way boo dear. But not the go call garden or die and I die. There may be Natalie and the Baba Penny. Nah, make I tell you. Mana na-ekwu ọ dịka egwuregwu ife a na-eme jakpa ka gbafuo na Naịjirịa. Ụmụ nwoke na-ekwu okwu mgbapụ nke bụ nwaanyị esozi na-ekwu okwu mgbapụ a. Nọlụ here, stay here. Ọrụ oyibo nwaanyị kwesịrị ije bụ nke ịdị chọọ ya akwefe ife ka ije lụba ọrụ ebe ni kọntrị na-amara afịa mmezukwa n'ike zuo ike. I ga-emegide ife anyị na-agbagharị a na-amanye anya n'ogwu. Our message m nwere 2 days back until I nwere these interruptions. You know, I nwere one guy mfu video ya this evening. The guy bụ nwa Imo, ọ dị ka nwa Imo bụ afịa. So some of you ga-afụ that video oyi short. So ya na-akọwa na ya jelu one party. So and the convoy wee gaa there wee lusie there na ndị big boys ya nwa makwala afefa ụfọdụ na-agba oke moto gasị. So si n'oge falu na that place ya afụ ebe nwoke na-amị nwoke ibi ọnụ ya afụ a lot of things na-adịrọ mma na wee na-akọwalụ ndị be anyị na most of ndị efu iche na fa bụ nwoke na-anasịkwa aka ịtọ a na-etufu odogwu na fa ncha niile bụ ụmụ agbọghọ. So oge o kwulie enem na ya na comment section ndị mmadụ na-akọ ka o si dị ha mma nsị na ife niile abụ ife ahụ anyị na-preach. Sometimes you need ịnọbiri ime travel. Ime anọkata n'ụwa afụ ego anyị jelo travel abroad data ka ọ na-akọ somebody na Nigeria ọnụ ma ọ na-akọ onye si esi bata ọnụ na-asị ya ọkwa ije gba aka wee bata. Amaghị m na aghọta ma ọ na-eji alụ na ime nwụrọ nke a ma nke ọzọ. Ada akụ dị aka akụ ọsọ onye nọ ebe a na-aghọtara etu ihe niile si aga n'anya mgbụ na ga aka one guy ka anyị nọ here video ya leak o si abroad nata ebe a Nigeria ebe a bịa na Nigeria spend che ego gbagharịa onye ọcha na-alị ya na mgbago ebe na-ewere iwe release video ebe ọ na-akpọkashi ike. Ụfọdụ bụ ndị anyị na-afụcha na-eme odogwu na-efili mmadụ afọ ọzọ dị onwe efefọlị ya n'ike ọgwụgo. Ụfọdụ bụ ọya na-akwụyalị, ụfọdụ enwe ike pụta ilo without iyi pampas wachie ike.
ọtụtụ ihe na-eme ịpụ apụ efu na ịma na common thing na o nwere ihe ọ bụ na ụfọdụ ndị be anyị na abroad dị useless. Ụfọdụ ndị be anyị pụrụ apụ solu maka ego, maka ife mmadụ ga-agwa ya ebe a wee mee the worst mistake ever. Ije efu ebe ụmụazị be anyị na-emesi onwe ha ụna, gịnị ka ị na-achụ? Ọkwa ego a ka ị na-achụ? Ụmụazị ka a na-eji ego eme ụna. Ọ bụrụ anyị nwa gwugolo ọkụ gwuo mmiri, otu a na-enyona m opinye ọhụụ confirm ọ na ọhụụ ka opi imi. Ụmụazị a na-apụta ka a na-amanya ha eje na-amanya anya n'ogwu na-emegasị some certain things, even some inappropriate things. Ka gịnị wee mee? To impress who? Onye ka ị na-eme impress? O nwee oge ị ga-elue, na nwee stage ị ga-elue, ịma na ụwa na-ebiali onwe na onwere onye na-eme impress. You are only trying hard ka ime ka ndụ dị mma, nothing more. Abụkwa ndị na-akọgheli some girls ife ha bụrụ ebe papa abụ ka yie ezigbo akwa, use iPhone, go expensive hair. O nwere another plan of our nothing. Ị mara na-eme interview kịta, o nwere one girl njụ, o nwere ndị na-asị mana that video na oyigo ifene, o yi microphone mana ọ ma ife nkwado eju ya. Ịghọtago? Now ajụrụ m ya sị ya, enye gị 100 million naira cash ma ọ ka enye gị ụna nke ị ga-ewe, osisi nye ya dị cash. Ịghọtago? Osisi nye ya dị cash. Okwu na achọrọ inyelụ mmadụ aka, na ọ chọrọ inyelụ ndị mmadụ aka. Ọ na-ekwu ka uche era. O nwere onye nke ị ga-ajụ ọkịta osisi nye ụlọ, ebe onye jedebe ka ọ madebe. Amami na aghọta na so o nwere ụdị ndị kwesịrị ịda align onwe with ndị efu na ife ka dịba na brain. Ndị a ka ị na-ede ịda abịa onwe gị so ka ị wee nwee ike jikọọ onwe gị ọnụ. Ma ọ bụkwa ma ndị efu sochabala ọnụ na-akọgheli, ụfọdụ ya sị gị na abaghị feed generation gị. Onye ji ego adụfụba ma onye ji ego na-asị na ya ga-efeed mmadụ feed generation ya. I never see. Maka na onye a ji ego ma ihe feed mmadụ ya cost wee bụ nke generation o feed chaba ndị nọ na side ya wee kwu n'oge feed mmadụ. Ifeed mmadụ makwa ibe ọ contain. Ifeed mmadụ abụkwa sọ nri, ọ bụ dị na enye na ego upkeep ya, ihe azụlụ ya akwa, make ya sure na onye bụ na ị ga-ya feed you. Poor people na onye poverty. Ekwukwu ya, nobody was born poor. Poverty bụ state of mind or mentality. Because etu ị dị ka isi eche, na efe ị na-eche ka a na-afụ. Epụta ikpogho anụ why call rubbish. Now let's go to ife mee na Onitsha bụ our caption. O nwere ụlọ dalụ na Onitsha yesterday morning. Ụlọ anọ na construct na Dmgs, then Dennis Memorial Grammar School, Dengram, Diocese on the Niger, Onomano, Lux Fiat. So the thing mele opposite All Saints Cathedral, Onitsha. When I wonder, the other day, when collapse one, when the Ogre na Ochanja, thereabout within the axis. Okay, jakwa na Dmgs. Kama na asị na ogburu mmadụ. Ndị mmadụ agbakojuo n'otu na record na afụgasị ife men. So I wanted to go there. Nesi anya ike Onitsha agwụ m, I couldn't go there. Nkopolofa. Ife nwere ike lead to this building collapse. Aka na apịka ya n'obi. Ọ material asịsị go ka a na-egoro. Mamu na alata. Sometimes an engineer nwere ike gwa gị na efe faali epibe gị aka. Like oge na recommend gị na-asị gị kpọọ AA Mako ka ọ lụọ alụ gị ụlọ. O nwere ndị je lụọ alụfa, ụfọdụ bịa na-ekwu na ọgarala ọnụ. Ọ ka mma na ọgarala ọnụ. O nwere ga-abụ na cement ọkpụọ 40 something, nwee onye bụ na 50 something, nwee onye ga-asị gị na 40, 30 something. Imeji ya compare. O nwere bụ na ọ lụchalụ gị ụlọ kụọ ọ dị solid na efe men. Now mụna ma ebe ife ame
n'iru ụlọ ụka ebe Chukwu bi, katidral ebe Jizọs bi. Mana ụlọ ụka bụ n'obi enu. Enwere ife nchọrọ point out. Direct n'iru ụlọ ụka. Direct. And Jizọs bi n'ụlọ ụka ahụ nọ ebe a na-watch building ada. Ego ndị mmadụ ada. Miracle emerụrụ dị ya. Jizọs esendịrọ ndị mmụọ ozi ka a blọk ọdịtem. Ebe ada. Anyị kene Chukwu na o gburu mmadụ. Mana achọ ka ọ pass ya meseji. Anọ meseji a ka mbe pass. Ebe a sị na ebe Chukwu na-agbara anyị aka not do na ọ ka nọ hapụ watu awawa ife niile abụ tu. N'irube Jizọs. Ọ bụrụ na n'irube no part of makara ndị wetara all sense out tiri nke a ebe a. Jizọs dị ka ọ na-arahụ na nke a ada. So ụmụnne anyị na-eje ụka ka ọ n'ofu ya nọ n'obi Jizọs ka a nọ gbaala ọsụ a. Ka o doo gị anya na ọ nwee ihe Jizọs ya emenwu ebe a. Ọ ngị nwa nọ na pozishọn idozi ndụ gị ka ọ ga-adị. Ya ma mị na-aghọta. Ife ọbụla ị na-emenwurọ hapịa. Ọkụ na-agba somewhere. Afụ nwaanyị ka nwaanyị nọ na-ekpe ekpere. The other time kwa ọkụ na-agba n'airport Owerri mgbe ni ebe 2021 or thereabout. Ụmụ nwaanyị agada na-ekpe ekpere. Ekpere ị na-ekpe bụ ka ọkụ nyụa, ka ekpere ị na-ekpe bụ ka mmiri zoo manyụọ dị ọkụ. Mana ife ị ga-etibe mkpu akpọba ndị fire service agbanyeghị na ha na-arụ arụrụ ana, mana ekpere enweghị ike ịstọpụ ọkụ. Ka m na-agwa gị, ọ bụrụ na ekpere ga-astọpụ nwa ọkụ, na ekpere ga-astọpụ efu cyclone ka ọ gịnị typhoon cyclone ife a na-akpọ ya nke mere na America few days ago. Ọbịa ọ typhoon ọ dara ihe niile ọ kwatusie hurricane na-abụ ọbịa na America. Ha amarago na ọbịago, ha nwa na-ewepụtara ya afa. Ọzaghị hurricane Rita, ọza hurricane Eunice, ọza hurricane Maggie. Ọ dị ka hurricane a dị ka afọ ụmụ nwaanyị ka ọ na-aza. Ha bịa amarago na ọbịago. Ọ bụ na wide fire bịara America malụgo ba mana ebe abụ fire ekpebere n'elu oke akpalụ. Ịghọtago? Mana nke anyị bụ ọbịa ha n'ebe a ekpebe ekpere. Iwe sị mmadụ mechie n'ọnụ na ya ịbụrụ ajọ mmụọ, ibulu ekwensu ozugbo. Ịbụrụ onye ọjọọ, onye na-amarọ ife. O nwere onye je weta vidiyo m wee analyze ya wee kọgide m nnọọ, kpalịsịchaa m nnọọ. Efozi ya bụ kọmentị ndị mmadụ ebe a. Yeri na-abụ ndị Zion, ndị nyere ọsọ na peji ma blọkụ chaa ncha niile ebe a ka ihe ndị a kọrọ m ebe a. Ndị ekekọtara m ihe ndị a na-akọ ma ya anwa na-atọ m. Honestly, don't mind that one. I thought he had sense. He's a fool. Guys, don't mind him. Ọ gbacha mkpụrụ mmiri. Ihe ndị a nọ na-akọ m nnọọ. Ọ na-adị ama ọ na-ama mma hinne. A nọkọta a na-akọ gị nnọọ ịgba nkịtị ka a na-ama mgbe ịnọ nnọọ mgbe ụfọdụ mgbe ndiri ka aka ọghọ. Onye bụ onye ọlụ nwa mụ ya bụ onye ọlụ Chukwu ekwe. Ndị ndị akọlụ m akọlụ nche gị ịbụra ndị akpụrụ nwa ha Christians. Ụfọdụ a na-ekwu Matias Ezeak, Matias ka ha kọbe nke bụ nke akọ ha nke Matias. O nwekwa onye nke wetakwara weta foto m, weta nke Matias, wetakwu nke Okongwu dibịa. Nnechọrọ ka ọ kpọrọ onye nke izi bacha Matias. Ọkpọ n'owu Igbo si mụ biki afọ ọkpọ ya nke ịtọ. Ihe nneche bụ ka nnukwu nna Ife ndị a niile will not stop me from telling you the fact.
I don't know what you studied in school, but I know what I studied. About study about Africa. And you time. I studied about Africa. I studied about our spirituality and some other things in study at the same time. I took out my time. Malo to Ndiba react. And that's our reactions to issues here. And I'm going to can study today. Afọ m na ndị be anyị onye be anyị nwere ike kpọgasị ihe niile na-ekwu ọ chọrọ ya one day iwe kwunyere ya na nke ni ọ na-ala ihe ọzọ ga-anọ God bless you, God bless you. Ọkwa onye na-akpọrọ ego sinsi o na-akpọrọ ego efu na ndị a just dịka a na-atọ ozugbo ha dịka wave, they are not stable. Adịrọ stable. Maka o nwekwara onye nke nọ na-akpọrọ m, o nwere nke pụtasị ya ike Biafra ọgwụna ịmabaziri na Christianity kịta ebe a ka ịmabalụ ka i wee nwee followers. Fe ndị be anyị na-amara erika. One, or somebody like me, ọ bụ na ndị desperate for money. Ọ bụ na ndị desperate for money. O nwere ike some of you ama amazi onye mbụ because e nwere ike amụgo m by now. I dey tell you, o nwere ike by now anọzi m ndụ because they mix him up with ndị ji ego on time. Ewekwana m opportunity aghọta ife ọ dị ka ya, ife so ego, ife emelụchute ego, etu esi ejide ego. Amụtara m ya nju onwe m ajụ kedu ife ịchọ, mana ife mmalụ bụ na oji nwaanyị aga ada alụ arụ. All my messages na try pass mainly abroad for guys digolo over age now, say from 40 years and above. My message na abụkarị ndị nọ in their 20s. Ma ọ bụ ma ịgba mbọ gbasie mbọ ike, ma ọ bụ nọ ka ị chụọ ọnya ị na-ewe ka ị wee sozala afọ sodogwu, ọ nke a ga-epuchinye gị na fast lane. Ana ife dị na fast lane bụ na the other end ya, ị nọ na fast lane, ị ga-elu the other end in an awful hurry. Nye ya ama ka isi wee lu ebe a, ihe ama ị nọ na high speed. The greatest thing ga-eme gị nya gift Chukwu ga-enye gị ma ife ị nwere ike inweta na ịdị oke abụrụ money, because the money bụ end product. Money bụ ife ị nwere ebe a, ife imenwu wetara that money. So ọ bụ sịrọ no money, inwe wealth bụ ife ị ga-achụ. Inwe wisdom bụ wealth, inwe ya ị ga-agbanwe ka isi ama over things. Ego abụrụ ife ne, ego adịrọ ọdụ n'ife ekele eke. Ego bụ means ị ga-eji nweta one or two. Ịghọtara na-eji ya na ya dịka ụkwa achị n'aka. O nwere ife bụ na isi n'ime ya iwerekwa exchange ya ọ bụrụ ego. Ihu ihe eweta nwe exchange ya ọ bụrụ ego. So ego ada n'elu ọ ife nwelụ, ife imenwu produce this money. So ọ bụrụ na ịgba mbọ ị nwere ike ife nwere ike ime na emesịa anyị nọlụgodo like this, ịma na ịgba na mbọ ịdọkala ofu n'enya ọnọdụ ka onye jele ebe ọ debere ego iji were $100 inye ndị a si chenji elu gị ya eje gotara gị 150,000 145,000 ewerekwa ya si ya ka ị wee nọ ọnọdụ na mgbede a. O nwere ebe dị treasure box, o nwere ebe ị na-esi eje ewepụta ya. So onye abụ ife a na-agba mbọ in that 20s, ịgba mbọ na 20s na 30s 40s iche ekibego 50 ịma na slow go down. So mgbe ya bụ relax ka ị na-eje na-ewepụta ya nwa obere wee na-endụghị anya nke fọrọ afọ. Ya ka nji asị gbaa mbọ, mana emena nke n'ihe eti gị na fast lane, ị nwere ike inwe accident. Onye na-agba oke speed na-enwe accident. And ị ga-enwerịrị that self confidence and you believe in yourself. Ibido ha na-ebelieve na o nwere another thing nọ n'enu a ị ga-akwaziro n'ahụ ya wee na-enweta nke mbọsị a ka ibidoro plan ba your fall, maka na laziness ga set ba in. You miss your target, you chief to be attention gị
to something that doesn't exist. I say it, something that doesn't exist. To me, it doesn't exist. Kita na-achụ ego, na-achụ ya nwa obere etu a nsi achụ ya. Onwe ihe ọbụla ị na-akọ ebe na njelu nke a ya bụ ekpere m ekpere m nke a ya bụ iwe niile a rubbish. Ka m na-agwa gị ihe niile a rubbish. Maka na ebe a na-achakoni anya enu emebe abụ my other half ka m na-achakoni anya n'elu. Onwe ya nọ n'elu ebe a. Ihe ọbụla ma nke m nidiri ma ihe ọbụla bụ n'ime m ka ọ dị. They are there to guide me, direct my step. Everything about me no inside. Nke afọ outside, onwe nke no inside. Those ones you can't see. Can even marapu you allow my spiritual eye fear na to achakoni anya n'elu. Wee na ya menyere m aka. Aka gịnị ka ọ ga-enye m? Nke ihe ọ ya eme ya. Gbala onwe gị mbọ ihe agba. Fix nye onwe ebe ihe fix nye. Na-egesi ntị ike, akụwa aka ige ntị. Ị na-emere onwe gị ihe dị letu inwe anya ju gị afọ. Ejina je tinye ebe anya ebe ị na-ekwesịrị itinye anya. Ihe ọbụla mmadụ bido na-akọzi kụpụrụ onye a ya kọba. Ịghọtago? Ya kọọ. All of us na dey frustrated over time. Frustration na-abịa in different manner. Cell phone iji n'aka, your cell phone can frustrate you at the very point mgbe ị need ya. Cell phone ga frustrate you. Anything around you can frustrate you that moment. Mana ọ bụrụ na esi aka isi tie back deal with that thing so that the frustration will end. If you know na ebe ị ga-ebu your frustration gaba abụ ka eje somewhere ebe ya bụ iruzie ka divine ife ọ bụ wee zute gị need divine visitation ka your Lord bịa visit you. Lord, I want you to visit me. The Lord will visit you. Onye na-visit gị? O nwekwa ndị Lord ọbụla na-visit gị. Abụkwa ebe niile a na-akọghị. Ọ na-visit gị ebe ka ọ nọ? Ebe ka ọ nọ? Ebe na nkwugheri, Chigu nọ nso. O nwere ebe onye ọpụrọrịrị. O mere travel. I want God to touch me. Touch ya ga-ebe m. Eluzie Chineke enu. Wee welu sense gị niile na-picture dịghị ka o nwere one certain thing nwere ike imetụ gị aka. Ya bata na mgbe ọbụla agafe na ịkpọgbu n'ihe ịda adakata ịba na-asị gị na-akwaturu ndị a. Enwere one pastor ebe ọ na-eme otu a ụmụ nwaanyị dome anyị nọ ụfọdụ ụmụ nwaanyị bụ nnọọ egwu a ndị eji si iti ọrụ wee na-ajụ pastọ anụnwa na-eme omeo na-ada nwunye ya agbajibe ọkpa maka na nwunye ya ekwesịghị ịda merụ ahụ maka na ya na ya bi so ebe anyị na nwunye ya bi pawa ahụ ọ na-arụ ọrụ dị ya sịsọ n'ime ụlọ ụka ka ọ na-arụ ọrụ. Ọ kwesịrị ebe ọ bụla ọ na-aga o megharịa ahụ ndị mmadụ ada mana ihe na rubbish. Onwe any other God na outside you happier na gị na enwe anything and na gị na can never have anything. Ụmụ teachings niile a na-ebunye n'ọhịa ka ọ na-abụ ntichi feel na nke a bụ blasphemy, nke a bụ nke a ma nke a bụ nke ọzọ. You are just wasting your time. Maka na ọ bụrụ na Baịbụl ibu n'aka na ọ ka ị gụọ ọnya ọ sị kpọkuo ya n'ọnọ nso chọọ ọnya na ị ga-achọta ya ọnọdụ ya inside of you. Mara ya carry go egwu there's a hero. That hero ọ sị gị look inside na ị ga-afụ that the hero lies in you. Ọ na-abụ si Ronaldo nye goal ya ka ya na-afụ ọ ma effort o put o pay off. You trust yourself ịmụ ife imenwu ọ effort mbọ ị gbara agba iwe obi aṅụrị celebrate yourself. Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. Nke ọbụla mere Jesus a na-ezuzugharịsị ma ma eso ga-eme nzuzu kịta abụrụ ma onye ọjọọ bụrụ onye na-agba mkpụrụ mmiri mana mgbe ego na-ele mkpụrụ mmiri
onye na-akpọdo na-asị na mmadụ na-agba mkpụrụ mmiri by the way ọ na-ịgbaba mkpụrụ mmiri wee mara na mmadụ na-agba mkpụrụ mmiri mebi ịgbanụ gị ya ka iji malụ na mmadụ na-agba ya amami na-aghọta na ịgba gị ya wee malụ na mmadụ na-agba ya inene nnọọ otu a nọ na wepụtara m one of my mates nọ na your community ka mụ na ya kwụrụ ka anyị mara onye akpọba mụ na ya n'afịa ka anyị ma onye ga-ebu ụzọ dị ma nke nwa na-abadị m atụ m na-akọrọ bichi bịa ka ị kwụrụ ka m kwụrụ ka enenekene mụ na gị pụta live ka m pụta live ka ekilie mụ na gị iwepụta your skin ka enene skin gị nene my skin ka anyị nene mụ na gị a na-agba mkpụrụ mmiri maka ịkọrọ ana m nke ọbụla ọ na-esi igbo eche na onwe bụ sens ọ ga-enidiro m inwe sens ka mụ na gị wee na-akọmuniketi ife mma bụrụ m pụtakwara n'ebe a m ga-agwa gị ya na most of you people nọ na mgbada ebe a dị nzuzu too much nzuzu unu karịrị akarị na elu na mmadụ na-ezuzu ezuzu nzuzu unu na mgbada a ọ dị ss no common sense onye jegide ruo ebe ọkụ na-agba ọ nọrọ ebe a na-ekpe ekpere onye mee biznes ọ dịghị aga okpuchie biznes ya gbara jebe n'ụlọ ụka ihe ọbụla eme na ịgbara jebe di ya ị na-eje ebe a na gịnị na n'ebe a ka solution dị ya ka iji wee nọrọ na-ebuso ọnụ na-ekpe ekpere na ọnụ niile ị na-ebu since how many years onweghị ife chenji na ndụ nothing enwere ife chenji na ndụ ịmalụ my set nọ na your village ịkpọpụta ya ka anyị nene mụ na onye ka dị popular yes ndị a na-akọghịli ife I put it to you gwa m set m nọ na your village ka m dị popular kpọọ ya afa ma ọ bụ na ịkpọ nwa ya ịma na village gị nwụrụ anwụ so abụmazị na ụmụaka onye ka gị mma ọnụ onye nna-agwa gị ụba aba Jizọs o nwunye jikọ mụ na gị adọ nna oyu ama ụmụnna gị obodo gị sef akara dị obodo m dị popular mami na-aghọta so ife ị ga-emerebe bụ etu a nnọ atravel ọna m ka ikera m atravelgo m ka ikera m ejego m South Africa bie South Africa I conquered nata onye konkalụ bụ ejechalụ walụ ndụ ya nata so I'm responding to some of you na rubbish now mana ị dị entitled to your opinion and you onwere ati ike iwe m iwe mana ibe na-eme bụ ka ịghọta and ibe na-eme gị abụ ka ụmụazị ndị ọzọ na-etonite mmalụ dat na-enwelụ some stupid people na-make stupid comment ka ọ ya bụ a na-agwa ha echi ka ọ rabụkwa iwefe iwe na onye na-eme nsọkwu na-ekwu ka o si dị ya mma the greatest thing agwara gị o nwere ndị ọ na-ewute na their father enyere ofe ego na their father ebidoro ọlụfa nke ala their father arapụrụ ọlụfa this and that mụnwa na-agwa gị na the greatest thing mere bụ na my father amụpụta ma amụpụta I'm happy to be here with or without him I'm happy na m abịaghị ebe a ana m ebe a kịta ebe na travel jee dị afọ m things fụ ọnwụ complete ọnwụ fụ ihe niile a nata dị ndụ ọ ga-aka ask for m onwe gịnị ọzọ ka nna ayọ kedu ife nna ayọ kedu ife bụ mkpa m what do I need ọnụ nwa na-achụ ego kwoto ngwongwongwongwongwo ka ị na-achụ ma ọ bụzie na m ebukọsịrị ego na-abịa eme giveaway steady isi na m ụgbọ aka wee bata ma ọ na m ejiri ego ma ọ this that ọ ga-agbakọ m aka bata maka chika nna agwa agbara m aka bata ịchọ ịkpọpụta ofu onye na be nna gị ka mụ na ya nene wealth of wisdom m mere acquire na South Africa dị enough for me for the rest of my life again m exposure dia enwetara m ego dia enweta m contact dia enweta m connection dia enweta m mmadụ dia o nwere ife a na-enweta m enwetara dia the country bless him for the fact na m ebukozi ya mụ na Obi Kubana na-azụ ụzọ ọnya bụ mkpa gị no because amadro ka Obi Kubana mmadụ one na ọba dịka Obi Kubana mmadụ one Obi Kubana bụ Obi Kubana etu ọ dị ka ọ ga-adị onye ọbụla na-adị etu ọ kwesịrị ịdị obusi n'ike dị na agbọ
onye ọbụla nwere power nke ya, onye ọbụla nwere strength nke ya, onye ọbụla nwere ife ọ ga-emenwu na ebe nke gị jedebe. As long as nwoke ibe gị na-ada abịa ayọghị ndị na otu, ị na-enye famili ya nri, ị na-achara ya moto, ị kwesịrị ịna akọrọ beach. Onye na-amụrọ ka o si eje, most of you kwulibe ama na ebe nkwụ na ịma akwụnwụ ya, you no go fit enter ebe m banyalụ. Nye ebe m banyalụ, you no go fit enter there. Ana mụ na gị yiri gaa n'ụzọ, ị ga-adị frustrated. Esi na asị iso na ndị na-eme ha bịa ka mụ na gị yiri gaa n'ụzọ, ị ga-adị frustrated because na anyị na-aga n'ụzọ ya na-anụ n'owu Igbo, m ga-ekene gị na-ekene, ike ga-agwụ gị. Onye ifere onwe ga na-eme gị na o nwere onye ma gị, nobody greets you. Mụ na gị ama iwu gaa n'ụzọ, anyị ga-ewere ọkpa na-aga, ike ga-agwụ gị maka m ga-ekene gide ekene kwegide n'aka efu na aka gị in every ramification. Onye rụrụ 100 story skyscraper is not happier than me. Ego ahụ ọ kpara ama m ka o si wee bịa, ana m wee nwee the heart ekpe ya that way. Ọ bụ na m nwee the heart, aka m eburu gị ego. O nwere nke wepụta si na ndị ọ si na mme ihe na ndị ọ si na followers m niile na o nwere any reasonable person na-efolo m, na ndị ya fụ ebe a bụ ndị mkpụrụ mmiri, ndị na-esi Igbo, ndị ọ si na o nwee ofu ezigbo mmadụ na-efolo m. Ife ọ kọchalụ many things, mana edekwa ma afụkwa ndị na-ebe a na-akọchi ya, na-akọ ya ọnụ, na-agwa ya si ya na ife agwala ya so many things. Weda ma ndị na-efolo m o nwere isi mana fe nwere isi, ọ bụrụ your business. Ọ dị ka ọ dị gbaba, ọ dị ka ọ dị egolu. Ịgbagokwa na nna awekwa ala mme nwekwa fans, oge nwekwa ndị ga-ala ike ala nna anyị ka o si bụzi ife na-agbaghị anya mmiri ka ma ghọtara. Ife na-enweghị iwe bụ na anyị kwuru na-eri ndị be anyị ọrụ welu Jizọs Kraịst na-erife ọrụ, na datin adịghị eme exist. Na ọ bụrụ na ife anwa bụ ulu, anyị nwa melụ travel fụgasị ife na ọ bụ ulu na o nwere ndị ga-hijack ya. They cannot leave it ka ọ dị free to you. Ị na-anya n'ụwa niile efu na ọsọ gị na-akọ ụdị aka ndị ọzọ na-eme ofu etu a ka esi bịa na be anyị. Ịbata na be anyị, ụfọdụ ụmụ okorobịa bụ dibịa n'isi n'enu taa. Ife iji abara gị bụ na dibịa ka ị na-alụzi, ị na-alụ dibịa okorobịa, ị na-alụ dibịa. Mụnwa na onwe m dibịa malụ mmadụ ekwu na m aya eme na ya until low 70 years. Na okenye na-eme ya. Mma na nwoke taa na-eme ndị mmụọ kpọọ m nke akpọ mme emeni ya. Akwa ọnụgụ ka eji ekwuli ya. Okorobịa apụta na abara gị na ya na-eme dibịa na ị na-eme nka. Na-agwaghị nna ka ịfụ ụzọ na-emuvu ka ndị ọzọ. Gị na ọbụ ide ekwochi ugbe na ọkụkọ everyday. Ọkụkọ one ka i gburu onye arụsịgo nke a ka nzu n'anya yiri akpa na ya abụdebe mkpa gị. A na-agbago na ihe a na-akọsị na be anyị ebe ihe iji abara gị bụrụ ịbụ dibịa ma ọbala otule, ịbụ nke a sị na ya bụ man of God. N'ebe a na-akọgherisi ihe ya efu na enwe afụche ebe a, o nwere onye nwee sensi ebe a maka mmadụ daadị na ya ka ị na-akpọ daadị na-ezuzugharịsị ebe a. Senseless people all through. Daadị ya ikwuru ka mmadụ si ya aka obi pụta nnọọ na-ekwugheri. Shameless people. In other countries, if we young girls 21 years 22 years a na-adọkpụ oke moto, na-adọkpụsi clean cars, na-alụsi ọrụ ike before na-elu 25 years ogologo ụlọ na-eme ọfụma. Before 25 years ọ mụọ na ụmụ na-abụ ịtọ zuo ike ya da amụzi obidozie torobe agbọghọbịa zụrụ ụmụ ya. Life ya dị well planned, ironed out. Ụbọchị Friday o mechie ọrụ, o wee nwayọ jee lee onwe ya klọb, jee gbaa egwu, gbachapụsị ebe a niile, meet new people, exchange contact. Saturday
ọ lahụ ezigbo ụra okunite ọ bụ na paakị oje ọ bụ na bichi oje nwe ebe ọgụlị oje negharị anya meet gasị assignment ya na ndị otie on Sunday visitation family ka ebe a bụ anyị atọrọ afụfụ tagide afụfụ kwugherigide nke ịbịalụ nso ka ịma kene IQ ya the level of IQ ige ya ntị na ọ na-akọ mpiti mpi na-akọgheri problem karịrị n'ogbe. Okay, now I know. Nsogbu karịrị n'ogbe. So you can easily be an enemy of ndị bi n'obodo a because n'ikwuru ihe abalị uru anyị kwuru oke ikwuru kpọọ ya afa si oke iji kpọọ ya afa ọ mmadụ na-arụ ọnụ Zion ministry ahụ ebuka anyị furu ya ka ọ jere Turkey ka ebe ka o jezi Portugal o jee ebe ọfụ ihe a na-akpọ ambience a na-ekwu okwu dị ya onye ọbụla agbachite nkịtị ọ jere ebe ahụ oke eti ya ihe ebe ahụ okwu n'ihe okwu o jee ebe ahụ bachie ka ndị ọzọ eme ya vidiyo o gbukwe n'oge ọ na-agasi ike bikos ebe a enweghị ihe emenwu ebe a na-etu aha ka nsife ụka mgbe e butere ụka na be anyị ịbata n'ụlọ ụka ọ dịka ebe mmadụ nwụ ịbata ama ụlọ ụka si ebe na-ajụ oyi ịbata ebe ahụ ị nakpuola onwe gị ikpesi ekpere pụọ etu ha si eme ya etu esi debe ya mgbe ahụ ebe ikpe ekpere pụọ ndị ọcha debekwara etu ahụ dị na be ha edebe ya ka abịa ebe a na-akụkpọtọ mkpomkpo ndị ekwugheri ndị a wee bastardize anya megheribezie nzuzu akarịzie ha so ha fụziri Jizọs buru ya n'isi ijegide ruo na Europe apụọna na the era of nkọgheri turn everything ọ bụ face ka esi wee na-arụ iwee bata wee sị mmadụ kedu ka iyi esi wee bụrụ na ihe na-akọ ọbụ na ịchọrọ ka ibu n'ata ụlọ ụka ịchọrọ ka ịrụ ụlọ ụka nke bụ mmadụ echechi ihe iyi enye your community ọ bụrụ ka ị rụọrọ ha ụlọ ụka na ihe ị chọrọ inye your community a na-agwaghị na present day 21st century na nke nwa na-akọ ụdị akụkọ na ọfọlọgụ small esi na ekwere Chineke nkwa na ị ga-arụrụ ya ụlọ ụka na Chineke ka ekwere nkwa ka Chineke ekwere nkwa na ya arụrụ ya ụlọ ụka ka ekwere Chineke nkwa mana ndị ka na-aga vileji gị ahụ anya afụ nwa ogbenye mmiri na-amagbu na vileji gị ahụ ọ bụrụ na ikwe Chineke nkwa na ya arụrụ ya ụlọ ọ ije dosa ube nwa ogbenye ahụ dọtuo ya naanị pịarịa ezigbo ụlọ ebe ọbụla Chineke nọ ọ ya dị proud of you ọ bụrụ na onwe ebe nso na ọ nọ n'elu ebe ọ nọ n'ebe ahụ na-asị that is my son ọ ife a ka ị kwesịrị ime inegharị anya fụ na onwere ndị befa na-ehi mmiri fụ na onwere ụmụazị bụ dat na otu abalị udu mmiri kịta aba nọ na serious problem ụzọ esi ejebe ha dịrọ famụ ejemuzi skuul again ọ mekwu mee na be nna na akwa mgbanyere ya n'ọkụ before gọvanọ na ndị be anyị wepụta ụmụazị afrozi ụzọ fasi aga akwụkwọ the community the flooded no road anymore otu a ka ọ dị na so many places onye na-ekwe ego adị m ka na ị ga-arịrị ya n'ụka na ihe ikwere ya nkwa bishọp ọzọ bụrụ a ga-eti egwu a ji wee rụọrọ Chineke ụlọ otu a nọ ya ahụ ọ mere ọ bụrụ na mụ na alọ dị na mma m ga-agwa ya ọ gaghị arụ rọbish ihe e mere enweghị ezi wetika anyị na onye ka ị rụrụ ịrụrụ God ụlọ ụka onwe ebe ọ sịgị rụọ ọrịa onye asịgị rụọ nke nwakwere ya nkwa na ya arụrị ụlọ ụka jee rụọ ọrụ ụmụ ogbenye ịlụ ọdịnakpuo na-emegwu ego adị too much ọkwa na South ka ibi ụmụazị anyị enyere aka ka nkụ ndị emebisiri life ha emebi ka nkụ ndị ebe ama na-abazi uru again DSS ndị ị ga-eji that money wee zọọ Ifeanyị Ụba si jere na Congo pik emeni ụmụazị be anyị kụrụ stranded buru ụfọdụ nata South o nwere ndị si na London o buru ha na London Ifeanyị Ụba mere ya jụọ ajụjụ o nwere ndị nọ na South Africa a na-ekwu ka esi akpọnata ha akpọnata ka ha baa uru
o nwere ndị bụ na ka hapụ ikpo okwu afa, o nwere ndị bụ na ine ha anya today yodoghị anya na ndị a na fama last. O nwere onye ị ga-afụ na South Africa nee ya anya n'afọ efu ka afọ ya ra o buru ogbe afọ, onye ama last. O nwere reason afọ ahụ ji wee dị nene picture ya before na ọ dịrọ like that. O nwere ihe mere na o ji wee buru ogbe afọ a. Such a people, ihe kemere ha jika aka nọrọ di ya na ịma na situation ebe a adịrọ mma, the weather adịrọkwu good for them. Oke oyi a ọ bụrụ na ego anụnwa na Chineke nyego ya, then bring them home, establish them here. It's better than building nothing for them, for God nwa. Which kind God ka ị na gịnị ka ị na-arụ God? Ikwu ụmụ anụmanụ asị gị ọ bụ your money, this that, you why not build? Ka ebe na-emelụ mkpọtụ na ịrụrụ nke arụọ nke ahụ nye ka ị rụrụ. Enwekwa ebe ejiri eje gbapụta iche ebe dịka park ebe a ga-edevelopụ talents odefe ahụ adịrọ. Si ịgbapụta ị na-asị na gị emere Chineke nke SD sa gị si m drọpụ aza m nke ichi home love, m ga-adrọpụ ya ọ First Bank m ka m kpọọlụ gị akpọọlụ ozugbo ka m kpọọlụ gị ya na ife a n'iru DMGS Dennis Memorial Grammar School Onitsha Ọka Road, ife gbalụ nya na All Saints Cathedral oke bụ ụzọ Ọka Road a gbalụfe oke so na obi Jizọs ka ejire ụnọ a na-arụ ada amami na aghọta. So Jizọs dịka o jire holidays na-eme ka ama na o nwee ihe dịka Jizọs, ụdị ihe aha adịrọ, onwe ụdị ihe ahụ dị na ihe ha na-agụsi ebe a sị na ha na-agụ Bible King James Version. Ha ma akwa onye bụ King James ahụ ha bụ n'aka na nke bụ ihe na-egbu ha ebe a bụ na onwe a nke chọrọ ịmado history a na-ekwu ọma ihe bụ version. Ha nwa na ebe a ma akwụrụ ihe bụ version, ha asụọ ya n'oyibo. Ọ na-agba mghalị ụdị akwụkwọ agụrụ na be anya, ọ na-agba mghalị ewepụta time na-etichi ha ịnụ ha n'oyibo ọ dịghị oke mata gị ihe ọ bụ, mana iwepụtaba time ka ịmara ife oyibo amin gede ife bụ the meaning of version. Ịmakwa ife ọbụla nwere version apụgo na original, ife ọbụla nwere version abụọzi original. Ya ka mmadụ ejikọ aka sị na akọlọpụọ nke a bụ your version. Na mmadụ 10 ka akụkọ ha nche ka ha ma enyeghị akụkọ ahụ ka ọ dị accurate. Onye a ya eti nke onye a ya eti nke ya, it can never be ofu. So onye ahụ bụ King James ahụ ya ibu n'aka na-agbagharị wee na-asụrụ ya oyibo, he that maketh, he that worketh, he that does that. So gị bụ ya n'isi, onye bụ King James Version? Onye bụ King James ahụ? Onye ka ọ bụ? Ịma life onye ahụ? Ịma life ya? Politically o changed so many things ka o suit onye. Even Bible nke ibu n'aka dị 66 books akpọbalụgo how many verses ya wepụsịrị ewepụ ebe a na-etibe mkpu. Matthew ga nwee some verses ịma na-afụzi again, John ga nwee ndị ịma na-afụzi, and so on and so forth. Ka ezi ife o ji wee make ya sure na ya ga-ewepụta his own version, ọ ka o wee suit onye nke ọbụla dị ebe ni contradictory one or two things ọ na-eme ewepụ ya. Nwoke na-akpọ nwoke ibie n'ike, nwoke a na-akpọ n'ike, ya akọziri gị ezigbo akụkọ. Ana m ajụ gị nwa bụ ihe a n'isi, onye na-echu nwoke ibie ya deelụgo gosi gị ụzọ isi ya nwa onye kere gị, ya tụgharịrị sị gị na ofu onye one man one wife corrupt to everything. Iju onwe gị Abraham ndị otu ya David o nwere nke evuru apọ n'ichiri ekwesị na Old Testament mana ị ka na-ekwu okwu ihe mere na Garden of Eden. Esiba ka ịwaipụ ya, ị ka na-echeta God of Abraham ịwaipụ ba ya.
Old Testament mana ị ka na-ekwu okwu tribe of Israel. Ịkpọ ndị a na-akọrọ ha akụkọ onwe ha nke sense dị n'isi. Yes, King James bụ King of England, mana ha nwa ama akụdo onye bụ King James ya mana a na-agụ King James version. O nwere ihe a na-afụ na Baịbụl a gwuo enweghị eziokwu gị nwa na-ege ihe na-ekwu na abụ agwago na mgbe ahụ ịdị 10 years kwuo eziokwu mgbe ịdị 10 years ma 12 years agwago na Jerusalem na Egypt dị n'ụwa ya ekweta ka anyị gwa onwe anyị eziokwu. Mba, I am not telling you na fa bụ fake. Ka a na-ekwu ndị ọcha chere ndị ọcha enwe mugu enwe aha mugu ewe na-anata ha ego ha bụrụ mgbada enwe mugu ebe a na ndị ọcha nwekwa ndị egolo ego onwe ndị ego anyị too na slavery onwe ndị egolo ego ebe a ị mara ha cool down. Ajụ nga ajụjụ oge dị 12 years mgbe ị na-agụ primary school na mgbe ị ba secondary school ịma na Egypt na Jerusalem bụ n'ụwa ka ọ dị ịma anụ ịma amarata ị ga-eche na ihe na enwe ọyị na-etonitezi ihe ị chọrọ ịma ka ị ga-ama ịgba mbọ ka ịmata ya ana ọ bụ ụlọ efuletu ị nọ na ị na-asọpọt Israel ị na-asọpọt Israel emepe ọnụ kọọlụgụ ndị ị na-akpọ Israel taa ị ya sekpụta ndị a ka agba ahụ nọ ka m na-agwa gị na Chukwu kere dị Afrịka nwee ka o si fụ anyị n'anya. Ọ bụ na anwara anwa 1948 aha na-ekwu na ọ bụ nọ n'Afrịka ebe a ka edebere ndị Israel a anyị tasịa afụfụ oji ya na-eme na Middle East ebe a ka ọ ya na-eme na ọ Chukwu zọrọ anyị wee buru ya bufee ha saịdị ahụ ha ejezie na ihe ha ji ndị Palestine n'ọrụ ma ndị ebe a bụ Gaza si na ọsụrụ ndị debere ebe a ha si one a na-eko afọ na-eko a emegide wipe ọgụ map of Africa ị na-afụ ha emegide ka Afrịka pee mpe ha emegide ka ekewapụ dị Egypt na Afrịka onwe ha na ha piagarize go everything concerning Egypt a emegide gị ihe agbaghị ihe bụ Afrịka ịma na Australia bụbu part of Africa mbụ Japan abụ Afrịka ka ọ bụ Taiwan many of these countries from before bụ Africa Philippines ị na-afụ na ihe niile na Vietnam ngwongwo na ngwo Afrịka ka ọ bụ before enwe ife dị ka Middle East na nke ihe niile abụ Afrịka you know even ji agwa gị ya na-ege m ntị Indonesia ihe niile ị na-afụ before bụ Afrịka. Gịnị bụ Afrịka? Afọ ya bụkwa Afrịka before original name ya bụ Akebulan Afrịka Afro ọ ndị ọcha akpọrọ Afrịka Afrịka bụ black and ebe niile ị na-afụ bụ land of the blacks. Saudi Arabia abụrụ ndị ọcha ihe na-akpọ ya Arab all blacks lue today mụ na gị nọ ije ebe a ịfụ na original Saudi people bụ ndị ojii jee na UAE ebe a na Dubai the original ones nọ ebe a ndị nwe ya bụ black people. Indonesia nwere ndị ojii Japan nwere ndị ojii countries niile na-afụ nwere ndị ojii even India anyị na-ene anya nwere ndị ojii. Ndị emegide ihe ije na pyramid of Egypt enwe pyramid of Gaza enwe pyramid na Sudan enwe pyramid na Enugu ebe a agwago how many years Igbo dị ifu na Igbo tọrọ story Abraham ahụ na-agụta ibu n'isi a na-agwago na corrupt everything ka ị hapụ ịnwe onye ịbụ ka ị na-asọ isi nya ka onye ọcha ji batakwa hia buru akwụkwọ a bunye gị na-afụ onwe gị na helpless na-ewepụ onye ọcha na ya abụzi mmadụ mana o nwee ofu ihe onye ọcha wetara na-adịrọ ebe a na modernize ihe doesn't mean na ị nwere ya. Gwa m ofu ihe onye ọcha nwe anyị na-enwere ọ na ha akpara nke ha aka ebe a ka ha bịa were ụfọdụ ihe na most of animals efu na Europe taa bụ na Africa ebe a ka ha bịa were ya enwe ya before ebe a ka ha bịa were si ụfọdụ ihe ma azụ dị na mmiri enwe ezigbo mmiri salty water fa nwe ebe a ka ya afụ azụ nwa
anyị nwa bụ ndị gbasiri ike, anyị na nature a na-ekwu melanin na ka ha dị that pigment ya na-ekwu na onye ọcha ị na-ene anya ka ị malụ na ojii kreti ihe niile ihe na-achọ ya kreatọ na ebe ojii kreti ihe niile a nwaanyị ojii n'ebe a onye ọcha nyụị na ebe ọ nọ ọ ya amụ inwe onye ọcha ihe dị ọcha. Onye ọcha enweghị ike ịmụ another color, mana nwaanyị dị ojii ga-amụ ịgụ white. Ndị anyị fụrụ bụ anyarị be anyị ọ white ka fa bụ, hapụ na anyị ya na-eme ona white skin bụ white skin. Ị na-anụ ya na-agwa gị onye ojii mụtara onye na-acha red, ndị a na-adị red. Onye ojii ga-amụ any color ọbụla n'ime ojii ka ihe niile a si wepụta from Africa bettered all of them. Mana taa ife na ha nwa na akọrọ ya abịa kọọ ọlụ gị n'elu ka isi nwanne gị na-achọ ka o kụzie elu gị na ihe bụ onye ka ọ bụ ịkọ onye ka ọ bụkwa ịgbazi ihe ịgwara egwe ya na ọ na-agba mkpụrụ mmiri ịgwa ha anya ya obi adịna gị mma stil bụrụkwa anamụ ịbụ iburu anụmanụ ịbụ na-ezuzugharị. Ọ bụ na ihe ọ kọọlụ gị gwa jukene onwe gị ajụ ka ị na-achiga kene back to original si bute kene dị original Bible ahụ nke ahụ edere na Aramaic ma nke edere na Greek ma nke edere na si bute kene nke ahụ ka ị gụọ ọnya ka efu ife dị iche si weta ya ka efu na onwe ọnya dị ka Jizọs adị enwe ụdị ha si gụọ ebe ahụ stori ahụ dị eji wee megide ya kọgide ya efu na ebe ya end up bụ eje kọọlụ ha akụkọ Horus n'ọfrọ Horus a ka esi wee nwee Jesus a ka ije na Latin akpọ ya Jesu, ije na England na English akpọ ya Jizọs. So ifu na ịchọbakwa ka ị marakwa original ya ijebe je chọta nke akpọrọ Horus ị ga-eje di ya. Oge mbụ ịgbakwa ya na-akpọ hieroglyphics ị ga-eje chọọ ọnya. Oge mbụ ọ sayensị anyị nwere sayensị chetakwa signs and wonders. Egyptian god o bu arụ mmadụ wee buru isi nnụnụ nke ihe niile ahụ America na-achọ ka ha plaketi enya akwụghị na afụsị ya jee na simbụl America nene nke dị n'Egypt ha ji egwu na da piramid kụpụ ya imi ya akụpụrụ imi ya ka ama ma emegide ya ka atọ ọnụ ya ka ọ dị ka onye ọcha ka a confuse that your story maka ha jere ebe a afọ ifefa na afụ nrọ n'ụwa. Yes, the walls did there, even how many tons of slab okwute eji wee lụ that thing, how many people ga-ebu nwunye, how many giants nwere ike ibu nwunye ihe ebunite nwunye mana ha lụrụ ya thousands of eji wee lụọ that thing. Ka ezi ka ha si wee menwuo ya achieve nwuo ya as at that time how many thousand years ago. Today with ihe niile mmadụ gụrụ na ihe niile emenwughị ya. Inwe the resources ị ga-eji wee mee ya. Unu si na Africa dị poor na anyị na-agba ọtọ ma Egypt bụ Africa mgbe ọ na-abụrọd Egypt afia abụrụ Egypt ọ Kemet ebe ka esi nweta ya. The most expensive robes a na-eyi mgbe a ebe ka o si pụta Africa na-agba ọtọ na ife onye ọcha bịa na-akọgheri na-akọ ọ bụghịzi na Nnamdi Kanu nyere aka wee kwube ụfọdụ mepesịrị anya bụ n'aka Nnamdi Kanu mana anyị na-ekwu ya since anyị bụ ụmụ anụmanụ. Nnamdi Kanu ekwuzi ya ụfọdụ anụ na ya wee jụbazie ajụjụ gịnị kpatara eweta pikchọ gosighị mgbe ebu Mungo Park maka ọ ya aganwu n'ime ọhịa ibu n'ikpere mmiri enyere ya aka buru ya wee bute ya wee fụ mmiri a mana ọnya discover ya ekụziri mụ na gị no Mungo Park discover River Niger ọ ha kụziri anyị. Edward Jenner wee discover vaccine for smallpox. Mary Slessor no ọnya bụ Mary the lady with the lamp God stop the killing of the twins. Anyị na-egekwa rubbish niile
ihe niile efebacha anyị n'isi, anyị ewere ya na-aga, onye ọcha na-akụziri anyị ihe. Akwụkwọ kọrikulum onye ọcha debere anyị ebe a kpata na ya enweghị ike ịgụsị akwụkwọ a make ya headway. Jee na China ka ifu na-eji English akụzi akwụkwọ ebe a. Ịchọ ka ịmata ihe a na-ekwu na teknọlọji taa, anyị akụziri gị ya in your native language. ọsọ ndị nwelu sense ije n'India eji their language na-akụziri ya, ije na Japan eji their own language na-akụziri ya, ije na China their language ka eji akụziri ya. Ịbata ebe a iwere English, ịbụ onye English ka mmesigbo ihe na-akọ. That's why na onwe ebe anyị ji azụ eje. Even gị nwa bụ onye Igbo taa, ifele ịsụ asụsụ gị na-eme gị. You are so ashamed self ka akpọọ gị onye Igbo. Onwe anyị na-asụrụ gị Igbo, ị na-asụ oyibo asị nwa gụrụ akwụkwọ. Anyị nwa bụsị ụmụ anụmanụ. Iyi baba ka ezi onye si m drọpụ azamoga. Okay, can I respond to that? Because it's better to be atro with God than to be a slave to nonsense that has no power. Gịnị bụrụ that thing nwere power? It's better to be atro to God. Check about the meaning of God self to start with. Enwere God, nwee mighty God, nwee almighty God. Kedu nke ị na-ekwu? Maka na God bụ mụ na gị bụ God. Mụnwa, ngị nwa, anyị nwa bụ God. Original meaning of that word. Almighty God abụghị mmadụ. So you cannot be a slave to Almighty God. You can't be a slave to ya nwa. You can't serve. Ọ bụrụ mmadụ. Ọ da anụ ife ị na-ekwu. Ọ bụrụ na echefu ngosi gị Almighty God a n'anya gị na-abịa fịa kịta. Ọ bụ ka m kọwalụ gị echefu Almighty God. Maka na nke ahụ evu nke Jizọs ijekwuo na Baịbụl ị ga-afụ mgbe a sị na Almighty God. Na Aịzaya, ije na Aịzaya ị ga-afụ ya mgbe e kwuru na a ga-amụ ya. Asị na afọ ya ga-abụ Wonderful Counselor, Mighty God. Ha sịrị ọgụ na Almighty God, ma ndị na-akọgheri na Jizọs bụ God. Oh God, just like mụnwa bụ God, ngị nwa bụ God. Echefu Almighty God now. Echefu ya. Fuel bụ tanka abụna bụ fuel na-aga. Suo iyi ọkụ na ọkụ a na-agbakwuru dị a. Ihe afụ Almighty God n'ime ozugbo. Ịghọtago? Ma ọ bụ ịpụta na ocean, ịmawunye n'ime ozugbo. Ịmawunye n'ime ozugbo anyị daịrị ebe a, ịnweta Almighty God. Ma ọkwanụ igwu a na gwumina na ọfụma katapila na-eche gị ebe ahụ na di ya nya wugide gị dị aja ifu Almighty God n'anya gị na-abụ. Amami na aghọta. O etu a ka esi afịa. So nwe ọ bụrụ ọ dị very easy efịa. Ịghọta gị? Mara ụmụ mmadụ ọ bụrụ mmadụ ara aga ije. O nwe ihe o ji ga-eme. O nwe ihe o ji ga-eme. N'ihe mere unu bụ na-enyere unu nonsense teaching, unu anweghị ọnụ ma. Ọ bụrụ na ịma ihe, ọ bụrụ na ọ kenye gị original teaching. Ka m gwa gị. Agwa gị onye bụ ọfụma. O nwe ihe dị iche na ngị nwa na aja. Ana o nwe ihe dị iche na ngị nwa na mmiri. O nwekwana ihe dị iche na ngị nwa na ọkụ. Ana o nwere ihe dị iche na ngị na ikuku. Ihe na-ana mkpọlụ gị afa onye abụ Eke, Orie, Afọ, Nkwọ. Ndị nna anyị fa bụ ụzọ bie, fa bụghị ụzọ gụọ akwụkwọ, fa bụghị ụzọ mara ihe niile. Because o nwere anything na-emeta na-eme nọrọ before.
fafa nwere asị gị Eke, Orie, Afọ, Nkwọ, ihe anyị na-afụ ya ha ihe ndị omenala ana ihe a na-ekwukwa ebu mụ na gị ka a na-ekwu oge a, maka na ịchọ ịghọta ife m na-ekwu jee ebe mmadụ nwụrụ, na-ege m ntị, ije ebe mmadụ nwụrụ, ma ịchọ gbuo nwanne gị na ma ọ gbuo nne gị na debịa ka anyị were ya mee eksperimenti n'anya na otu ihe nọ na anyị na-eri nri ma mma gị na-eme ihe niile na ka ị wee ghọta na onwe dị iche na gị na ihe a niile na-ekwu. Ọkụ nọgụ n'ime, ikuku nọgụ n'ime, mmiri nọgụ n'ime, aja nọgụ n'ime. Ọ bụrụ na ikuku pụọ gbaa iku n'ime elu onwezi ikuku emega escape from you, it is complete, so you cannot survive. Onya kpatara na efu onye na-eku ume ọfụma eweta oxygen tinye oxygen ahụ ume ahụ na-apụ ebe a mere ọkụ ji wee ka dị n'ime, ọkụ pụọ jụọ oyi, ịjụkwara n'oyi nke gị agwụna, so ọkụ ama apụghị n'ime ya bụ na efu na mmadụ nwere temperature ya dị high o nwere problem, temperature ya dị low o nwere problem. Trenu mgbe mbụ bụ na trenu na-aga ma ọkwanụ chip na-aga before ị na-afụ ka a na-ekuru unyi a na-ekunye n'ime ya, a na-ekunye n'ime ya. Trenu mgbe na ụgbọ oloko a na-agba ekishon ahụ, nwere ndị nọ na-akwanye unyi ebe ahụ, ọkụ a na-enwu. Without the ọkụ the engine cannot move even till date. Moto ị na-anya na ngwa wepụ plọg n'ime ya, iwepụ plọg start ya ka mfụ ọ ya start, enidiri spark ọkụ a ka ndụgụ wee na-aga n'iru. So now ikuku pụọ gị n'ime ọkụ ahụ, onwezie anything ga-eme ka ọkụ a na-enwu, ọkụ apụọ ya kpata na emetụ onye nwụrụ anwụ aka arụ ya jụọ oyi, ọkụ a hapụgo. Ikuku ahụ na-eme ka dị ọkụ dị alive apụgo. Ime ihe na-agbafọzi kịta bụ sọ mmiri na aja, ozu ihe na-aba apụọ na ozu ihe na-aba apụgo. Eke, Orie, Afọ, Nkwọ oibu apụọ na. Now arụghị ahụ tọgbọ ebe a, the next thing ga-emezi bụ arụ ga-eblotuo after 3 days, arụ ga-ekoo, arụ ga-bịa koo, ọgbapuo, mmiri eme escape. Ndị ụmụ nwa mmiri abụ nwa mmiri na-ege ntị o, mmiri apụa ngwa ngwa, mmiri apụ ofu ihe bụ aja. Ị ga-anọ arụ onye ahụ tarisie ebu na mmiri a ga-eproduce magot ga-abịa bịa rie aja ha na-eri, ha richa aja ha edisapiala onwe ahụ intoti ka aga nke ga agwụna efuru ka the 14 wee. So these 14 bụ data element a na-agwa gị na make who you are. Ebu na ịdị iche, nke nwa bụ aja, nke nwa bụ mmiri, nke nwa bụ ọkụ, nke bụ ikuku. Ọ mmadụ si n'afịa bụ nwa ikuku, onye asị gị na ya bụ nwa mmiri, onye asị gị na ya bụ nwa aja ana, onye asị gị na ya bụ nwa ọkụ. Abụ m nwa ọkụ, kwevuru onye tụrụ ya n'egwu maka na abụ m nwa ọkụ. Jizọs bụ ọkụ na onwe ya, ọ bụkwa ọkụ na-ere ere. Ọ gozi Okeke egole maka arụ m bụ ọkụ, arụ m bụ ọkụ. Onye na-ebisa ama aka n'elu ụwa, ị na-ebisa aka n'ọkụ. Ọ bụrụ na ọkụ lebe gị iwe n'aka, maka na abụ m nwa ọkụ. Ọkwenụ ka ọ gụrụ na ya bụ nwa ọkụ. Onye nke agwazighị na ya bụ nwa mmiri, iwesabi iwe, hapụ ndị a na-akọ na ha bụ nwa mmiri, na ha bụ nwa mmiri, nke nwa na onwe gị bụ gị. Ọ bụ tu ọ gwara na ya bụ nwa mmiri, ị mara ma gị nwe ebu nwa ikuku ma ebu nwa aja ana. Amami na-aghọta nye akpata na otu ị nọ na ọ bụrụ na amụ ahụ mbọsị Orie, aya amụrịghị mbọsị Afọ maọbụ mbọsị Nkwọ maọbụ mbọsị Eke. Ụzọ ihe na-ana ka efu the fundamental anyị ji wee sị let's go back ka anyị jee let's go and get it right. Anyị esolugo ndị ọcha confused anyị sogbu na-asokwu, we lost it.
So I say let's go back to our root, let's go back to our root. Echena na ndị na-eme ya na-eme nkwugheri kama ọ bụrụ na onye na-agwa gị n'ihi na eche na ọchọ ịkpọje gị na be dibịa. Onwe aka be dibịa si bụrụ our root. Be dibịa abụghị your root. So ekwena ka ndị mmadụ na-akpọfe gị mgbe ụfọdụ na-ekwugheri ekwugheri. Going back to the root. Lucky Dube ọrụ ọgwụ anyị na-egwu I'm going back to my roots, reggae music is all I need. O nwere ihe reggae ji wee bụrụ egwu ndị Afrịka. O nwere ihe ịma ihe bụ reggae. Enwere reggae, enwere calypso, enwere raga, enwere rap, wee nwee hip hop. Ife a niile nwere meaning. Ị na-ege reggae, ị ga-aghọta ihe reggae na-akọ. Reggae talks about love for humanity. Rap, you get rap. If you na rap, na-akọ mainly afụfụ black people na-ata n'ụwa. Afụfụ a na-ata ihe a na-eme atinye na penitentiary ga-esi tinye na jail mee ya nke a ma nke ọzọ. Afụfụ niile ọ ta-ata. Ma elu na hip hop bụ mgbe a na-echo case ego your wealth, inweta ego ihe niile ịchọ. Ije na hip hop sị ọgba na watch video a na pass gasị message. Mana going back to the root, go and get connected back to love. Let's go back when love exists, when we are living together, when there was brotherhood. And the same thing existed in Igbo land. That is why back in the days you will never see any house that has a wall. No ways. We don't put walls. We are same. Bịa n'Ọkpanam here. Ndị bi na Asaba na ife nnekwu na go to Ọkpanam ka efu typical example of what I'm saying. Ịma afụ na ọbụla nwere fence. That's how we were living. Sorry, India. Oh my gosh. Do you get it? Go to Onitsha. Ilukwe na Onitsha ị ga-afịa. I'm just na-mention onunwa bisi ndị North Township. Amara Muito na village. But we that grew up in our villages, we don't have walls. I mụtalụ many things. Walls ị ga-afụ to prevent the goats from ịkpapụ banye n'ime ọfịa jee tagbusibe ndị mmadụ nwere n'ugbo. Mana ọ bụrụ n'ọlụbeghị ka n'ọlụbe m, there is no search. Mmadụ ga-abịa na kitchen ụmụ mmadụ gụlụ ọkụ ka o wee jeje sie nri. Ọtụkwa ya bụ na unu na-esi ihe agwọ onye na-abịa etinyelu mmadụ ibi ya poison na nri. Love exists. That's why let's go back to those days when we love each other, when love exists between brothers. Such thing adrozi onye ọcha abịa teach you rubbish. Nee ka marriage si na scatter every day. Nee agasa. Onye nwa ga-enye go counseling ọ na-akọgheli na-eche okwu off ebe ọ chọrọ ka ịgbara na ya bụ a marriage counselor. You na-abụ a marriage counselor, can you handle marriage? The answer is no. In front of ndị mmadụ, how can you go to seek counsel from somebody who has no knowledge of ife ahụ ị na-agabiga? If na gị nwa na ị na-eme ezigbo mistake, you will never get it right. The best place to seek counsel bụ ebe anwa ịmaalụ that onye ya nwere experience ya. They've seen it all. Icheju, how can you survive war? Now, the ndị ga-ejeju dị ajụjụ bụ ndị Igbo. Onye Yoruba feel her impact of the war then. Ndị nke feel ya mgbe a na-anụsị ọgụ ma asịghị egba na ndị nke anụrụ ọgụ. Those generations are long gone. Mana ọ bụkwa na this current dispensation, so ndị Igbo bụ ndị ga-asị m, hey, nekwe ife ifo. Look, that's why n'oge niile a na-ekwute okwu Biafra. Some elderly people are saying, look, be careful. We don't ever want to hear that again because now I follow even all they care. They don't even want you to experience it. Maka na ị na-anya fụkwa na the same system, that evil system ka nọkwa na-eme operate. Ndị a chọrọ ka a wipe ọ gị entirely. So ndị nke na-afụ gị asị gị no my son, look for another way. Is there no other option?
or exhaust all your options, then imagine he won't see anything left. Now this is inevitable, just like what happened then. So now the experience be the best teacher. I studied Africa, studied Onitsha. Well, man, no, that na Christianity bu away. No away. Or God, they will not give it to you. How much ekwenata ka Ismail onya? Nya kan give one bonyo oji, no. The only thing na bother go how you can make heaven at last. That's why somebody wasting in Nigeria in the name Nianeje Germany for crusade. Nekene mentality in Africa. Ne mentality onye Igbo. Ineje crusade or kije zie fozi oma ki we top fa na agbo. Kineje ba kije zie fozi oma ka fa we malu Chineke ka fa uzo ba gere kije ebe dia. A country face golu the whole world. 1914 to 1919, First World War, all Germany. 1939 to 1945, the same Germany. Second World War, World War II. Hitler decided, no more for onye, bonye Jew, garden no. Now we go to Hitler abukwa Germany. Originally up on Austria. Kena agota mano kwechiri dia. MS Germany agbake into two. We Western Germany, we Eastern Germany. MS 1970 or 73. If I come back together. If I try for that, no, it's better than not together. They came back. No, because they are alive. We megide. Iya gabiga, iya Germany gabiga no wa. After the World War II, about Cold War. Agbasi Cold War n'ihe niile enwekwa another problem ha bakwa n'ime ebe na in the 70s akwa mesia ndị mmadụ tara afọ di ana mana at the end of the day they managed to industrialize their place. Ewepụ industry, factories, production ha ka iso na third world na mana ha join ihe ha na-eme alụba factories na manufacture one or two na manufacture. Man, not the only way out of hunger, the only way out of poverty. I bet your mother there in Maha. Mother, real mother, ibie. Iya agota. Man, all here can we survive what today. We so na the strongest anywhere, even in the economy in some in the use tax, yeah. If not for anything, highest car in our Nigeria, Tabu Benz. Oh, I want to. Which other can go on a BN? Amorum, or the Kohawan alo BN. Strong machines na potadia. Well, Germany, Germany, Jamo. Nyake onye Nigeria, si na dungeon, si n'ime jungle, si ebe akwado, ni a na-eje, ka oje crusade. No be say ni ijere dia. Obro ni ijere ba with India ni ikpoko ka ije kwa ha no factory ka train o ha at least ba ga na ga we go training for 6 months we na chigata na Nigeria ko ya ba na tazi Nigeria ka ya ha mutara ka ibidoro ha something ka we nwe ike we zụpụta ndị mmadụ no ka ije ozi ọma nekene bi na ije ozi ọma we lu ebe a we na emechi omofe iru nekene dressing na efefa yi ai mada na airport na akụ aka airport every country of the world na abia a very busy airport efu police efu so obuna ewe gbara efu police Germany ndị bua ozi o na jide ga aka n'isi onwuna agha na ya dị ka nnụnụ sef yete onwe onye suso ọbịa ka ya afụ egwu ala maka Germany na-ebu ibu ha nọrọ na-ene n'ụlọ ọ ka mma ka afụke na ụmụ monke anụ ha na-ekwu okwu maka oge a na-afụ ya na-afụ bụ enwe chimpanzee gorilla orangutan ano mu rubbish a na-eme ndị a ka ha na-ebelieve ya na-agwa ha na anyị bụ another species ndị a na-ebelieve na anyị si n'ime ọhịa ana onwe onye be anyị ga-afụ ọkọ mmadụ hapụrụ ị na-eme ka mmadụ kurie na-eme onwe ya ka gorilla
ị na-afụ one guy oyipu efọ tụgharịa na-aga ka gorila. Ọ chọsịrị nnọọ ya eji eme kọmedi nke ya, ọ gorila. Ya ka ndị ọcha na-afụ, ha na-agwa ụmụ ha mmadụ grajueti, ndị mmadụ abịa na-ekene onye blak eji kene ya, papa dị gel eje kwụrụ onye blak ya kwa ị na-eje tee ya ụchụ. Omume anyị na-eme isi ebe a je Germany, ị na-eje crusade, ọnwa ka ije nata ha ego ka ha bịa ya crusade, eje nata ha ego ka ọ nọọ ka ijeje zie ha ozi ọma, ka anyị wee nwee ike zọpụta mkpụrụ obi ha, ka ha hapụ ije ọkụ mmụọ, ka ha jee eluigwe. Nedu ngị bụ onye Naijiria na-eji kụziri mmadụ ụzọ eluigwe. Baịbụl ha wetara gị ebe a ka otu niile akọrọ, Baịbụl ha nyere gị ezu ezu. Ọ dị iche na nke ya afụ na Rome. Gị nwa na-eje ekpere Virgin Maria onye ọcha, jee na Rome ka efu na nke dị ebe ahụ na nke ha abụ ofu, na nke a bụ Black Madonna nọ na nke dị n'ime ebe Vatican. Jụọ onye Katọlik, jụọ fada gị, na kpọọ fada gị jụọ onye. Ọ bụ na ihe a na-ekwu bụ asị. Ije ebe ahụ nke popu na ekpere bụ Black Madonna, na nke e nyere ịkpụọ debe ebe a na-efe alụsị, na-akọghị iri ya, na-ekwu n'elu na-ekwu n'ala everyday. Ee, ọ dị ka isi ebe a buru Mercedes, ya Mercedes Benz na Germany si ada alili ewu njọ jụlụwa. Hey, alụ na-eme ihe na-eme nwanne m. Ịgbakọta omume ndị be anyị na-eme ifere a na-eme mgbe ụfọdụ ihe ala gị ka ama na ndị a nwanne gị. My phone will shut down anyway. Ndị nọ na TikTok, phone a shut down in 2 minutes now. You can join me on Facebook, all right? You can join me na Facebook because that this device that is shut down. 3% follow me. So you want to join them na Facebook. Either they join on No Weibo TV or they join on No Weibo South. Either of the page, and I'm live now, the 2 pages at the same time. And then on YouTube, I got short to go down side now. Madam Basun, thank you so much for with us. Dalon, I got continues here, baby. Makananka I got short down. Afọkwa nke ọnụ tapụ nye anyị likes. No, ekwuna like that nwanne m. Every phone m na-use wee na-agwa gị okwu a. Ebe a Samsung, mana ọ na-anụ ọkụ, I don't know why. See, I'm trying to charge it now. No na-ewe n'iwe, gbaalụ m. Biko, gbaalụ m. It won't happen again. Don't be angry. Thank you. So, my dear, Roy, agazie afọ m ife ikwu. Yes, ọ bụrụ ife amelụ ka anyị ghọta, mana onye na-egefe ntị ka anyị ga-eblame maka o nwere any reason m ga-eji wee na-ege ife a na-akụ. They're just talking cack. All right. Ndị nọ na TikTok gafete na Facebook. So can short try before the thing at short, honest 2% now. Gafete na Facebook, oh, sharp. A man more got charge on and New York. For more than 1,200 give her short to down this fella. Hey. A man more got charge. Hey, phone and walk. I went today. I try and Kambocha's here. Gosh, this one's so hot. Whew, shit. So then on YouTube, got a 10 on Facebook. Thank you.